Igbo kwenu. Igbo kwenu. Kwezwenu. Ndị ngalaba amụma asụsụ Igbo aka nka na omenala bụ nke akpọrọ Center for Igbo Studies n'aha bekee nakwa CIS n'aha ịchafụ nke mahadum Nigeria Nsụka jikọtara aka ọnụ ha na ndị otu a Council for Igbo States in America, Igbo World Assembly IWA, ọhaneze ndị Igbo Worldwide, American Veterans of Igbo Descent na Respelling Obie jiri obiọma ezipụtara unu mmemme ọgbakọ izugbe ndị Igbo nke abụọ bụ nke ga-adị n'ikuku bido na mkpụrụ ụbọchị 12 ruo na mkpụrụ ụbọchị 13 nke ọnwa April n'afọ 2024. Dịrị njikere isonyere anyị na nnukwu mmemme a ga-ewe mkpụrụ ụbọchị abụọ ga-ekpo ọkụ ga-enye ihe na nghọta tọrọ atọ banyere omenala anyị. Nnukwu ihe mmemme akụkọ ala dị egwu bụ nke ụmụafọ Igbo gbara ọkpụrụ na ndị nwere ezi ntọala na ihe gbasara omenala ga-atụgharị uche banyere isiokwu ọgbakọ abụọ njikọta ọnụ ndị Igbo, ndị nọ n'ụlọ na ndị nọ na mba ofesi ma maka mmepe ala Igbo ugbu a nakwa ọdịnihu. Onye ga-emepe ya bụ nnukwu mmemme bụ onye isi mahadum Nigeria Nsụka bụ ọkankụzi Charles Arinze Chukwuigwe n'ụbọchị Fraịde bụ mkpụrụ ụbọchị 12 n'ọnwa April n'afọ 2024. Onye ga-abụ onye isi oche na ya bụ mmemme bụ nnukwu dibịa bekee bụ dọkịta Nwachukwu Anakwenze Onowu Abagana, Chairman Board of Presidents CISA na IWA, ma bụrụ onye ga-enye okwu mmalite na ya bụ mmemme. Ndị ọzọ ga-esonye na ya bụ nnukwu mmemme bụ ụmụafọ Igbo gbara ọkpụrụkpụ mmadụ dịka aka na-achị steeti Enugu bụ ọkammụta Peter Mba. Onye ga-abụ nna na ya bụ mmemme bụ Chief Emmanuel Igbo Anyanwụ, onye isi ọhaneze ndị Igbo n'ụwa gbagbu. Onye ọbịa pụrụ iche bụ ọkammụta Oriakụ Amaka Agụọji bụ onye bụ President Council of Igbo States na America. Ọkankụzi Chris Uchenna Agbedo bụ onye isi ụlọ ọrụ CIS nakwa onye na-achịkọba nnukwu ọgbakọ izugbe nke abụọ a n'afọ 2024 ga-agụpụtakwa akwụkwọ ozi nnabata ya. Kwado onwe gị nke ọma ịnabata amamihe tọrọ atọ n'aka ndị bụ ọkaibe, ndị ọkammụta, ndị nchọcha nwere ezi mgbọrọgwụ, ndị ọchịchị, ndị ihe gbasara asụsụ na omenala Igbo doro anya, ndị ga-etinye ọnụ n'isiokwu na ndị ga-agụpụta akwụkwọ ozi dị iche iche. Ọ bụghị naanị nke a, sonyere anyị n'ikpughe ogige ebe a ga-ewu obi ndị Igbo bụ nke ga-eri nde kwuru nde naira akpọrọ Igbo Cultural Village Complex n'aha bekee maọbụ ICVC n'aha ịchafụ, nke onye ga-ekpughe ya bụ nwafọ Igbo mara abụba bụ Honorable Ejiofor Asọgwa ya na achụmnta ego maka iwube ya bụ obi ndị Igbo nke ga-abụ ogige na ụdọ jikọtara ndị Igbo n'ụwa niile ọnụ ebe a ga-anọ na-echekwa ma na-akwalite asụsụ na omenala ndị Igbo. Ndị Igbo ma ọ nọ n'ụlọ ma ọ pụrụ ije pụtanụ n'igwe maka ịchịkọrịta isi na ịkpa nkata na ụzọ a ga-esi akwalite nye ndị Igbo ezi ọnọdụ ruru ha. Echefukwana nnukwu ụbọchị a pụrụ iche bụ mkpụrụ ụbọchị 12 na 13 nke ọnwa April 2024 maka nnukwu ọgbakọ izugbe nke abụọ a nke ndị ngalaba amụma asụsụ Igbo aka nka na omenala nke mahadum Nigeria Nsụka. Ndị tinyere aka na mgbasa ozi a dị mkpa bụ Eziada Ifeoma Nwadike, DSG mkparịta ụka na mgbasa ozi maka ọgbakọ izugbe nke abụọ a 2024 ya na ọkankụzi Chris Uchenna Agbedo, onye kpọrọ oku ọgbakọ izugbe nke abụọ a nakwa onye isi ụlọ ọrụ CIS mahadum Nigeria Nsụka. Igbo kwenu. Igbo kwenu. Kwezwenu. Igbo kwenu.